ndewo unu ndị ikwu ndị ibe ụmụnne na ụmụnna nakwa ndị enyi unu abụọla ji eji m aka na niile rahụrụ ụra n'elu akwa ndị na-eji iche ma kụnye n'ụtụtụ a na ndụ na ahụ isi ike. Ọ bụrụ otu ahụ, otuto na nsọpụrụ na ọjọọ mmadụ sere Chineke anyị bi n'eluigwe na-eleka ụwa anya n'aha Jizọs onye nwe anyị, amen. Ọ bụ mbụ Maazị Ositadịmma Akụdịnobi bụ onye nna ya nọ n'ụtụtụ a, onye nkụzi asụsụ n'omenala Igbo. Ihe anyị ga-etinye ọnụ n'ụtụtụ a bụ ekirika isiokwu anyị bụ ihe a na-akpọ Maazị Mgbajiaka alụọ nwaanyị maọbụ nwaada Akpunku. Maazị Mgbajiaka alụọ nwaada Akpunku. N'ile anya dịka aha ha si wee ọ bụ ihe sichara ike. Mgbajiaka bụ ihe siri ike, Akpunku bụ ihe siri ike. Tụlezie mgbe ha abụọ nọkọrọ ọnụ di na nwunye. Kedu ka o si dị gị? Kedu ka ha ga-esi wee lụọ? Ọ ga-abụ nsogbu ka ha ga na-enwe maka na ha abụọ bụ ndị isi ike, ha bụcha abụọ nọkọzie ọnụ. Ihe m na-achọ iji aha mmadụ abụọ a maọbụ mmadụ abụọ ekwu ụtụtụ a bụ ihe gbasara ọnọdụ anyị nọ n'ime obodo anyị bụ Naịjirịa. Ihe isi ike juru anyị anya, ihe isi ike gbara anyị gburugburu. N'agbanyeghị ka anyị si na-agba mbọ ka ihe dịrị anyị mma, ka anyị na-agba mbọ ihe a na-akawanye njọ, anyị na ebe anyị na-agba mbọ ka ihe dị mma. Nke ọzọ a na-akpọ ọrịa COVID esi ebe o si kpuchie jawa. Ọ bụrụ nsogbu na-abụ ka anyị nwere. Ọrịa COVID hapụ n'anya aka ka anyị tawa ahụhụ anyị dị mbụ na-ata tupu ịbata mba. Anyị nwa na-agba mbọ ka anyị nwee ike ka ihe dịrị anyị mma, ihe adịbụrụ anyị mma. Ọkụkọ anaghị eji ụkwụ abụọ ahụ ogbe, mana dịka nsogbu dapụtara anyị, nsogbu a na-emezi anyị jiri ụkwụ na-abụ na-ahụ ogbe nke na-ekweghị omume. Ọrịa bịakwutere anyị site tinyere aka na ihe isi ike nọ n'ime ihe wee na-esikwa ike karịa. Onweghị onye mazikwe nke ọ na-ezi, ọ bụ ọrịa COVID ka ọ bụ agụụ na ihe isi ike. Ebe ọ bụla ihe kpọchichara, ọrụ adị, ọrụ nke dịkwa na-adị anaghị akwụnye ụgwọ. Otu a ka esi emepụsị ego site n'ọgwụ ọnwa ndị mmadụ maka ihe isi ike. Kedu nke a ga-ekwu hapụ ibe? Maazị Mgbajiaka nọrọ onwe ya. Nke a abụghị na Maazị Mgbajiaka jere lụọ nwaada Akpunku. Nke a bụ na Maazị Mgbajiaka nọrọ onwe ya. Nwaada Akpunku esikwa ebe o si chie si na ọ ga-alụrụ ya ma o kwere ya ma o kweghị. Ha gba akwụkwọ na-egbughị oge, gba akwụkwọ agbamakwụkwọ ahụ ha gbara mere ka ihe sikwu ike karịa. Enweghịkwa nke ị na-achụ hapụ nwanne ya. Ihe siri anyị ike, anyị amatara na ihe siri anyị ike. Na-ekekwana nkwụcha ka anyị si ebi ndụ anyị, ka anyị ghara ịbụ ndị ga-arịọ arịrịọ mgbe ọbụla. Mana nke ọzọ kwalitekwasịkwa anyị n'elu, ha amazighị ma ọ bụ agụụ ka anyị na-ezi ma ọ bụ ọrịa COVID ya wee bụrụ gị na wee bụrụ ya. Ekpere anyị niile ga na-ekpe ehihie abalị, mana ụtụtụ anyị kụrụ n'ụra bụ gịnị? Ka agbamakwụkwọ Maazị Mgbajiaka na nwaada Akpunku ka ọ ghasaa. Ọ bụ eziokwu na Chineke si na mmadụ abụọ ya ekekọrọ, nwekwara onye ga-etisa ha. Mana mmadụ abụọ a anyị kpee ekpere ka ntisa bịa n'ọlụlụ di na nwunye ha, maka na o nweghị ihe ọma anyị na-ahụ na ya. Ọ bụ sọsọ nsogbu na ihe isi ike ka anyị na-ahụ kemgbe mmadụ abụọ a nọkọrọ dịka di na nwunye. Isi ka anyị wewere nke nwoke bụ Maazị Mgbajiaka ka anyị na-akwata, maka na dịka o si dị ọ marago anyị ahụ. Mana nke nwunye ya bịakwa nwaanyị isi ebe o si ya bịakwute nwoke si na ọ lụrụ ya ma ọ chọrọ ya ma ọ chọrọ. Nke a bụ nke na-ekweghị anyị nghọta. Nwoke ahụ n'onwe ya bụ Maazị Mgbajiaka amaghị ihe ọ na-eme. Ọchịchị ya edozi onye ọbụla anya, ọchịchị edopụ ya na onwe ya anya, ọ maghị ihe ọ na-eme. Ọ nweghịkwana ka o si apụ. Ka anyị mara ka anyị si enwere onwe anyị, ka anyị mara ka anyị si achụ ihe na-achụ anyị. O siri ọnwụ nọrọ ebe a, anyị na ya na-egwodo na-alụ. Nwaanyị esikwa ebe o si bụ nwaada Akpunku batasịkwa ọlụwa ihe wee diwanye njọ. Ebe ọ bụla emesi ike asị gị na ebe ịkwa ụkwara ọ bụrụ nsogbu, izie imi ọ bụrụ nsogbu, ị na-ekwu okwu ọ bụrụ nsogbu,
nke ọ bụla ị na-eme, ọ bụ ụkwara ka ị na-akwa kịka nke bụ anyị nọkọọ n'ime ụgbọala na-ebu ndị mmadụ, ebe ahụ ka ị ga na-ahụ ize uzere ndị mmadụ eme gịnị, ụjọ abịa ndị mmadụ si na o nwere ike onye a bụkwa ọrịa covid, echi ọchị ọnụ mmiri asụ ga-emetụ mmadụ nsogbu, ịkwakwa ụkwara ndị mmadụ wee zopụ ihu ha dịka na iwu onye ekpenta n'ihi gịnị, n'ihi ọrịa covid. Ọ bụghị na ihe dịrị anyị mma tupu ọrịa covid abịa, ihe siri anyị ike, mana ọ bụrụ na ọrịa covid nyefe, anyị amara nke anyị na-arịa, anyị amara na ihe isi ike nke dị amara anyị ahụ site na atụmatụ anyị na-emezighị ọfụma ka anyị na-ata ahụhụ ya, mana ahụhụ ahụ anyị na-ata n'agbanyeghị na ọ maragoro anyị ahụ, ọ dịkwara na anyị fecha fecha. Ya mere m ji sị ka ekpere anyị, uche anyị, ihe ọbụla wụ ihe anyị na-eche, ihe ọbụla wụ ihe anyị na-eme, ka anyị na-etinye n'ekpere ka ọlụlụ di na nwunye Maazị Mgbajiaka na Nwaada Akpunku ka ọ bịa na njedebe, ka anyị nwere onwe anyị, ka anyị marakwa na ọ bụ otu ụzọ ka anyị na-arịa, otu ụzọ ọrịa, otu ụzọ nsogbu, otu ụzọ mkpagbu. Maka na ọtụtụ ndị mmadụ ịzụta nri ọnụ nye onwe ha bụ ihe siri ike, keka nke ndị lụrụ nwunye na ndị ji ụmụazị, ọ dịrị ha mfe tụmadị mmadụ ịbịakwa butekwuo nsogbu tụkwasị na nke mmadụ na-ama ka o si ejizie ya, bụ oke ihe mwute dịrị anyị. Maka na ọ bụ na nke anyị na-anọ n'ọdị bụ mma, nke a bịa anyị ama ka anyị si eme n'ihe, mana nke a bụ nke anyị na-anọ adịbụghị mma, nke anyị na-agba mgba na-alụ ọgụ ka ọ gabiga site n'ebe anyị nọ, ka anyị si n'ebe ọ nọ gabigakwa. Nke ahụ enwebeghị isi, nke ọzọ abịakwasa. Chineke agaghị ekwe ka ihe ọjọọ mee anyị, mana ọ dị anyị n'aka ị na-ekpe ekpere arịọ Chineke ka o tisaa agbamakwụkwọ maọbụ ọlụlụ di na nwunye Maazị Mgbajiaka na Nwaada Akpunku. Nke a bịa na mmezu, ihe ga-adịrị anyị mma. Nke a bịa na mmezu, aka nchewa ka anyị ga-enwe obi aṅụrị, ọnụ anyị ga-abụ sọsọ ọchị, mana anyị nwere ihe anyị kwesịrị ime, nke bụ ikpe ekpere na ike nkwụcha, ime ka Maazị Mgbajiaka gakwara ịhụ ọnọdụ ọzọ, maọbụ onye yiri Maazị Mgbajiaka na-akpa agwa ka Maazị Mgbajiaka ka ọ ghara irute anyị nso, ya afọkwazie nwunye ya bụ Nwaada Akpunku. Mmadụ abụọ adịghị mma, nwee nke ji ezigbo ndụ. Bụ eziokwu na o nwere ndị na-aza Akpunku na Mgbajiaka, mana ọ bụrụ ndị ahụ ka m na-ekwu. Biko ka anyị kpesie n'ekpere ike, Chineke ga-enyere anyị aka ka mmadụ abụọ ka ha si anyị n'ihu gafee dịka nke Nwaada Akpunku, ka ọ fọkwana Maazị Mgbajiaka ka anyị na-agụkwa ka anyị si aga. Ọ bụ otu aka ọha m n'ụtụtụ a, ka ọ dịrị onye ukwu na onye nta mma. Ọ bụla anyị na-eme dị mma, ka anyị gaa n'ihu. Chineke kwado anyị. Onye hụkwana nwanne ya anya ụfụ, onye ihe ọma mere nwanne ya, ekele Chineke. Maka na ele anya, Chineke ga-emere onye ahụ nke ka nke karịa nke o mere nwanne ya. Anyị so onye ahụ ṅụrụ ya, kelee Chineke n'elu isi ya. Ọ ga-adịrị anyị mma na Eke, dịrị anyị mma n'Orie, ma dịkwa anyị mma na Afọ, dịkwa anyị mma na Nkwọ. Ụbọchị nta ka anyị chọọ na Owere nchi ka ọhịa dịwa ka enwe ama. Daalụnụ, ka emesịa.